Chief Latino. If you go near. Yeah. If you go down, no, you. The house is fine. Do you know, Mama? Do la Amaka. No, it's okay. Go, no, it's okay. Go, because. I'm going to make a wabem come. So bad, no. Do not the shop. You don't go kuna lino. So bad. But I'm from the obi na batagi. Na batagi no. Do not Amaka. Mana ke kwan diki. Obìnrin. Some that boy no taki. So bad. Do not the shop. 120 million. I got a kwala I hope you That's not one if I know. You don't go kuna lino. So bad. But I'm from the obi na batagi. Na batagi no. Oh, belezo ko. Make it jabe opala. Ndo so che. Give kwa mwa yangu so. Control ko nzo bia. Dinke meketa dinke. Ngini nime pa. Ipo na meketa na. Ya, ikanya. Because mana lagi gani di mega no. Ehi na ko Ini di mega. Emang njo mon ezigbo ụgwọ. God have mercy upon us. Ulu da mekọ na ifo di ma. Ato mu ndozo. Nna o, ngwanu. Hello, Amy, no na shop. Because I forgot do you know the shop? Do you know Amaka? God have mercy I send upon us. Diego. Come what you go zubo. Do you know the shop? Mosi so. I'm sure you zubo. Ụlọ di m. Because send Diego. Ka emege ebe a. So, Chief, biko ndị bakwa okwu n'ala nna. Arika. Don't worry. Make I send you the money now. Don't worry, just dey play. Ụlọ di m kunu bịara ire. Si na rugo nwa ya na-ekwu. Nwaanyị kwa. Ndị oshi na-aba ụnụ bịara ire ụlọ di m. So ị na-arịọ nwa ya na-ekwu kịta. Onwanye na. So nwa ya kwa bala na afia. Nokwa ebe. Onwanye na. Anokwa ma afọ onye ọwụla. Ka mkpọkọ Emeka nwa be m. Ọnụkwu ego mmiri. Nwaanyị anwụ na dada village. Na-abịakarị village enye nsogbu. Ọnya nwa. Madam Kwekwe. Agụbutu o. Hello, Emeka. August. Biko happy send the money biko. Ndị achọ item na problem. Biko hapụzie ya biko. Thank God o. Nwaanyị etego ọnwụrụ, nwaanyị otego ọnwụrụ. Nsogbu adị m azụzụ. Thank you very much. Ndị ori na-abụ adị m azụzụ. Ọ dị ọcha. Nwa obere alụ. So ị ga-afụ dị sụma na ebe a na. Onye anwụ. Unu na-aga bịa tụwazie. Anya ma tụwara na dashi. So una no dey hear this woman. Ambanụ. Egbuo na onwuru unu bịara iri akụ unu ga-ema ka esi taa afọ wee nụọ. Otu unu na-abụ ebe ọzọ. Ndị arụrụ ala na-abụ ndị oshi. Unu bịara iri ụlọ bịa rienu ka mfụ ndị oshi na-abụ. Unu na-abụ ebe ọzọ unu tinye nze m unu. Adị m ndụ unu abịa iri ụlọ dị gbarakwu gbachikwa unu ntị. Ndị erichakwa m o. Agụ dị ka m ka chi iri. Nwanyị nwere obi o. Nwanyị abamusi. Evil spirit. Ndị osu ego abasikwa ya aka. Makwa ya. Ibu kwa njọ ịkọcha abịa na nwa ka akụwa ya apịa. Nna ya. Ndị na-ewute nkịta. Anụ nkịta nta na nke a. Ma ngozi. Nsị nọ na mgbede ka njikwa ọjọọ ugwu ya. Ịpụrụ ya saa. Nwaanyị onwe na-ekwu okwu bụkwara landlord m nkwa. Ya mgbede taa anyị ga-agafe mgbede ala ga-akwụ ya 3 years. Ịmakwa na eme n'ike na-agwa m na pasat ya na m eburu ya. Ndị ga ka ha okwu. Efu nwaanyị a. Ike ego m otu sikwa ya 120 million. Nwaanyị mmejere nwaanyị a ije. Anyị jesara abata mama na-ejiri ọgwụ ama na-eji. Mma akọrọ ya arụ. Ebe ọ napụ m ọnụ n'ala. Ebe ọ napụ m ọnụ n'ala. Dị ya eme m. Nwaanyị akara bịakwa. Hey, Jesus!